Igbo ọma na-ege ntị, ndewonu. Abụ nwada Uneze Onyinyechi, onye na-eweta uru ihe emume onye Igbo. O nwere nwada mụ na ya na ebe a na m ga-achọ ka ọ kọwara anyị onye ọwụ. Ngwa, ezi nwada, aha gịkwanụ gịnị? My name is Chioma Aloma. Chioma Aloma. Ịkwanụ onye ebe? I'm from Ikeduru, Imo State. Chineke mee ike doro ka anyị nga. Ọ dịkwa mma. Biko, elekwana ebe ị na-agụ akwụkwọ? Anambra State University. Anambra State, ụlọ ịkọwa Ịgbarịam? Igbariam. Ịgbarịam. Ngwanụ, elekwana ihe ego gị ebe ahụ ka ị just na-aga school na-alọta? No, I'm studying psychology. Oh, psychology. Ngwanụ, nsogbu adịghị. A sị m ajụkwanụ gị, ị nwere ike ịkọwara m onwe gị ọfụma dịka ihe ndị oyibo na-akpọ introduction? Ngwanụ. Like I said, my name is Aloma Chioma. I'm a very cool girl. I have friends. I can cook, unlike some people, but and I go out a lot. So that's it. I'm not judgmental, I guess. Ngwanụ, nsogbu adịghị. Ndị Igbo na-anọ naanị ya. Ngwa, ugbu a na anyị ga-amazi ndewu ezigbo ndị afọ Igbo, ezigbo nwa afọ Igbo amụchiri ike. Ngwanụ, nwaada, dịka o si dịrị ugbu a na ihe ndị a niile ị kọwara m, ma aha gị, ma ebe ị na-agụ akwụkwọ, ma ihe niile ị na-agụ na school, ma nke ọzọ, biko aga m achọ ka ị kọwara m ya na asụsụ Igbo. Okay. Aha m bụ Aloma Chioma. Eto m ebe a, but I really don't know how to speak it well. Na-egenụ ntị. Na-ekwu, na-ekwu, na-ekwu. Oh God, I don't know, but I My think papa say I be Igbo. Not that. Okay, I'm from, like I said, I'm from Imo State, yeah, but I'm go na Anambra State University. Anụ m ka ị na-asị ị na-agụ na Animal College. Oh, sorry. I'm sorry. I'm go na Anambra State University, Psychology, Igbariam. That's where the school is. Dịka m si jụọ gị, kọwakwara m onwe gị, isi na ịma nri isi, ịma onye niile ndị ahụ ị kọwara. Okay, asị m enwere m friends. Ama m esi nri very well. Ngwa ngwa, ozuola, ozuola, jebeze, jebeze. Okay. Em akwụ na ahụ na Igbo amaka. Ndị nne na nna, ndị enyi na ndị ọzọ, biko gbaanụ mbọ na-akụziri na ụmụ ụnụ asụsụ Igbo dịka nke a gafere ebe a. Ndị a na-akpọ nke a na "My papa say adịghị Igbo", mana ịfụgonu ya ka o si atagharị ọnụ na obere ajụjụ m jụrụ ya n'asụsụ Igbo. Ngwanụ, biko nụ, echefukwala, Igbo agaghị ala, asụsụ Igbo agaghị ala. Biko nụ, gbaanụ mbọ kwalite n'asụsụ anyị. Ngwanụ, ka ọ dị m.